I greet you. Oh my God. Man. This country, yeah. I did my country, they say this country, mind you. Hello, Papa wa, Papa wa mpa, choi, pẹ̀lú kọ́mọ ẹ̀yin anọdụ m n'obodo oyibo na owo anọdụ m ugwu anọdụ m ova papa wa papa wa nwanne papa wa ka m nweta gị na ya obodo a kpọkwa akpọ ka m kwuru eziokwu obodo a ọkpọ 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 obodo a kpọja akpọja enwere obodo akpọ ọkpọ ọkpọ kịrị kpọ but papa wa ka m nweta gị nwanne obodo siri ike onye nọ n'ebe ọ nọ ebe ọ nọ na na-agụ ya ee mara na o nwere na ihe nke a na o nwere ka ọ dị ee papa wa nwụlọ tago kpọchia mbak na ya ego kọmpani ọzọ ka m ji akpọ ya. Onye Igbo. So onye Igbo. Odogwu a. Wait o. Nna ha ọ dị ka ị ga-apụtara obere ọfụrụ. Na nwa bụ nwa na nwa nwa afọ isi esi wee bata abụ abụ m ndị a taa. Mata ụmụ nkwa ị chọrọ ijikwa. Ee, maka obodo adịrọ mma. Obodo a sị. A na-ebere ebere. Obodo a kịta ahụ nkwa ka mbụ oge esi gari nwanne ndị eri ego. Ọ ndị obodo a ndị nna ha agwa gị na this country kịta na obi adịrọ ha mma. Obodo anyị na ife a. Nna ndị ahụ kọ nwa afọ ka m bụ. Nna ndị ama na mma na anyị bụ ọ Igbo ka anyị bụ. Anyị wụ ndị Igbo na ndị Igbo gba first. But otu ọbụla ha si wee bịa. Na apịkọ ha. Mba ị n'obodo a. Ana m obodo abụ nwa afọ Igbo na ọ ka nụziri ka eji asụzie asụsụ. Nna sị ya bụ nwa afọ. Onye nke original. Nwa ahụ ezigbote nwa afọ na-esi. Ofusiri ụfọlọkọ. But n'ịma na obodo a kporikwa. Daddy ka m gwa ya. Obodo a kpọrọ akpọ ya. Ọ ka mma karịa obodo anyị si wee bịa ebe a. Wait o, ebe i siri bịa kedu obodo akpọ nkụ? Ebe ahụ ya. Ịkpọ nkụ dị iche, onwe ya akpọ kpọkịrịkpọ. Kpọkịrịkpọ. Wait o. Ọ ka mma ndị n'obodo a. Weta. Na nne ahụ kwa legend n'obodo. Echere m mmanya odogwu. Ọmụ. Money ma ha na-eme import. Ha na-eme legend. Legend, chill, chill. Nke jụrụ ọdago. Ee. Na ụmụ ndị ọcha na-elegere nwa onye ọcha na. Ndị ọcha ira tụpụrụ ndị ọcha ira tụpụrụ ndị ọcha ira tụpụrụ ndị ọcha ira tụpụrụ. SMS no. Ah, yeah.